ọmanụ igbo m nze mmụọ ọzọ otu aka sị anabata na ya bụ ihe mmemme aha eji agba iri gbaja n'ukwu ihe mmemme a na-eme bido obodo dere ji ma ọ bụ gịnị ka a na-akpọ ya ọ bụ ilu igbo mmanụ atụfughị oge gị bifo amụnịza bụ ihe mmemme onye gịnị a na-ayị eme mmọnwụ ụbọchị mmọnwụ na ụbọchị emume ọ ka bụkwa mmụọ bụ Anthony Anabara onye ọ bụ gịnị ka a ga-ekwu ya taa ọ ka bụkwa ilu igbo mana igbo tụlesi afọ ebe bidoro aka a ga-ebido n'ikpere ilu anyị taa ọ nwere ebe ọ ga-agbado ọkpa ọ bụ gịnị mere oge ji nwe ebe oge ji gbado ọkpa igbo sọ na-eme anyụsịa nsị akapịbaghị ya ọnụ ọ ghọọ n'otoro ya mere igbo na-atụ n'ilu sị na ọ na-eme onye akpọrọ asị gbuo agụ akpọ ya agụ na nwere de ọ bụkwa gịnị bụ okwu ọ ka bụ ilo na asị ilo na asị na-eme onye akpọrọ asị gbuo agụ ọhụrụ agụ na nwere ede maka na igbo tụrụ si na asị akpọrọ nne na-efekwanụ nwa maka na ibe na ezinụlọ ọbụla nna na nne na-eme hapụ nka njikwere dị ha ezi obi biri onye ọbụla nne kachafụ n'anya n'ụlọ ahụ ịma na ọbara na ezigbo nsogbu ya ka igbo ji tụọ n'ilu si na asị akpọrọ nne na-efe nwa maka o si na ọgbatakwụrụ onye ọbụla ga-amakwa na nke nwa bụ onye akpọrọ asị ma ọ bụ nke nwa a na-afụta agụ na ngwara nkwụ na-abịa igbo na-atụ isi na-eme nwaanyị ogiri mara obi di ya ọ dịka ọ gwọrọ ọgwụ ị na-anya ị mara ihe ahụ gị na di gị na-emebu eji isi na ịgbata ogiri baba ime ahịa maka na ụtọ ka a tọrọ tọta ihe ya mekwara na gị nwa bụ dibịa ụlọ na-enwe iwe n'ebe onye be gị nọ ma ọ bụ ebe ndị ezinụlọ gị nọ mara na ọ ka bụkwa na be gị asị m gịnị asị m mara na ọ ka bụ na be gị ya mere ichezona na igbo na-atụ ilu si na okwu ezinụlọ dịka ọbara dị n'eze ọkwa imiri ọtụtụ gbupụ ya mere igbo ji kwuo n'okwu si na dibịa ụlọ dị anya mpịa ọ pụtaghịkwa na anya akpọrọ dibịa ụlọ ọ pụtaghị na anya ya dị ntu a dibịa ụlọ dị anya mpịa ọ pụtara bụ na n'ọyị na-adịkwanụ mma bee neta aghara ọnwụrụ ụfọdụ ege ime ka ọ na-ịfụghị ya mere igbo ji tụọ n'ilu si na ọ bụghị ụbọchị nwata gafuru mmanụ ka a ga-ama ya ntị ọ ka bụ ụbọchị gafuru oguru akwụ asakwa nwata ya gafuo mmanụ chebezi oguru akwụ ma ya gafuo oguru chebe mmanụ maka ihe ogbu opi butere bụkwa n'ọnụ ya ọdụ nna adụkwa nke bụ nwata na-azachi ka ọ dịrị ọ nwekwara ke dịrị gịnụ maka na ịsa afere dịrị nwata ịza ụlọ dịrị nwata ịbụ cheze na nna gị ọbara chi ka ọ dịrị na ihe niile ndị a dịrị chi gị ọ bụghị eziokwu maka osi na ụdị igbo na-atụ nsọ na magobe ebighị ebi ntị echenu ndị mmụọ maka na chi jee n'ụka anaghị atụziri ya inu ya mere otu ọbụla osi na ụdị ihe nwere mbido ọ na-enwekwanụ njedebe ka anyị jide ya na maka ọ na-eme agọba ebighị ebi ntị echie ndị mmụọ achọghị m ka ntị chie ndị mmụọ maka achọrọ m ịfụrụ ha obere ọja njiri ọnụ kene ndị na-ekwu okwu nwere ọja kene ndị adị ekwu okwu maka opi na akpọ nwoke wuro na-abụ na ndụ ọkpọ ya otu na ndụ ọkpọkwana ya ọzọ n'ọnwụ ka mmiri ife gawa